ebe gwa ụmụnne nwaanyị eto obi odi oge odi otola agbagwo m ndị gbara aka na-abụ ndị gbara obi na-abụ ndị nọ na-akwụ odi ebe gwuo m ndị aka akwụ ebe gwuo m aka otula bụ ọvọ ebe gwuo m ọra na-abụ bụ eke bi na mmiri ebe gwuo ewe m unu n'ovu n'ovu ọgbanje na dada na ejima ọ bụ ebe ahịhịa ka m ji wee bịa ebe gwuo m chukwu okike abịa m eze kele nukala ọ bụ ebe ahịhịa ka m ji wee bịa ebe gwuo m ndị ichie ukwu na ndị ichie nta ichie nwoke na ichie nwaanyị ọ bụ ebe ahịhịa ka m ji wee bịa ebe gwuo m ada olu na ada igbo ada ikenga na ada isi mkpe ọ bụ ebe ahịhịa ka m ji wee bịa ebe gwuo m ọgbọ m nwoke na ọgbọ m nwaanyị mgbe esi na ọ ga-adịrị ọnụ na mma ọnụwa bụ ndị ji ezi obi eso this page Mr. Excoded na-achị ya na kọmentị na like ọ ga-adịrị ọnụ na mma na eke n'orie na afọ na nkwọ afọ naanị Igbo jide ebube Iseee.